ụmụaka. Ihe mmụta anyị ugbu a bụ ABD Igbo. Ọzọ, ABD Igbo. Ngwa geenụ ntị. A, anya. B, bekee. Chi, chinchi. D, dinta. E, eze. Fi, fio, fio. Gi, girigiri. Gbi, gbamgbam. Ghi, ghọrọ. Gwi, gwongworo. Hi, hicha. I, ite. I, ịgba. Ji, ji. Ki, kalama. Kpi, kpakpando. Kwi, kwachie. Li, lie. Mi, mmiri. Ni, ngwere. Ni, ṅụọ. Nwi, nwoke. Nyi, nyụọ. O, oche. Ọ, ọsa. Pi, pịa. Ri, rie. Si, soro. Shi, shie. Ti, toro toro. U, ute. U, unere. Vi, vọpụta. Wi, welie. Yi, yipụ. Zi, zapụ. Nnọọnụ. Ọ bụrụ na ihe anyị na-eme na Kpakpando Igbo Club na-amasị gị mmasị, kpọọ anyị n'akara ekwentị anyị nke na-egosi n'ihu onyonyo gị ugbu a. Ka ọ dịnụ. Daalụ.